Mgbarika mbaze ụwa bụ n'ọwa mmemme anwụ natara ebe. Ebe anyị bibi. Ihe nji si unu bịa n'ebe, ọ nwere njeli ibi bụ ka unu mara ebe nwaanyị anyị si. Mgbarika mbaze iweli elu chi gị kọ ya emelu gị. Ọwa ịzụrụ gị. Chi gị ebunye gị ndụ bunye gị akụrụba. Marụzi ike bụ mbọwa ncha. Ndị bịara ije n'ibe gị, ndị bịara ije lụ ya agbawulu ha. Iyo mmanwụ. N'elu ele bụ n'ike bụ ndị mmehie egwu dị ahụ. N'elu ele bụ n'ike bụ na-ewu owu. Nwanne m chudi chudi ndị be bụ okwu okwu. Alụla ewu lọrọ m nwanne m. Onye na-ewu ewu na-alụ nwanyị na-ewu na-egwu dịwa na abụla ihe na-ewu. N'elu ala bụ n'ike m. Ọ bụrụ na eze mgbe were m ebe ọrụ na eze ebe ọrụ. Ọ bụrụ na eze mgbe were m ọrụ na eze ebe ọrụ. Asịsị wuli gị látụsụ, nwanne m gị látụsụ nwanne m. Iwuli gị látụsụ ọbara ogwugwu n'ime ọrụ m. Nwanne ka bụ ọbara ịmụ nlalụ okelele. Ya na-ele ego kwụ ya na na-eme ọgọ mba mmalị n'oge. Ọ bụrụ na eze elu alụ ji tam, ọ bụrụ na eze. Ile uwe mbezo okwu agana mbezo okwu agana. Nlalụ ochebe n'iwule. Ala emezi ọgọ bụla okwu, o jiri m ọgọ ọzọ ndị be anyị. Ụmụ ọrụ nwanne m. Amezi agbaghị ọra daalụ nwanne m. Amezi agbaghị ọra daalụ nwanne m. Gabriel Majaja lọrọ láti owu. Kìrẹ́rì mẹ́tìrà lọ́dọ̀ bùnú. Owó lè bọ̀ sí múrò bàbẹ̀lẹ̀ wọlé mu. Wọ́n lọ mọ yẹ di kí wọ́n bùwé mú wọlé mu. Olúwa yẹ di ká. Wọ́n lọ mọ yẹ di kí wọ́n bùwé lọ mú wọlé mu. Olúwa yẹ di ká. Àwọn bá wọn gbàlúgbà àwọn bá jàt. Jata lama wa bá emu jata lama emu wọn náà ló wọn lè yí. Nlalu ọchọba lè kere lè yí. Ọ̀kàbà ọ̀dọ̀ ṣe àbá kéego. Ọ̀kàbà ọ̀dọ̀ ṣe wọn lè. Nlalu ọchọba lè kere lè yí ní bẹ́ẹ̀ni náà lọ. Nlalu ọlọ́bìnrin jẹ́ mùsùlùmí lálẹ́ káwùlù yẹlẹ. Akwaba lama waba yimo, amudara waba waba lama. Akwaba lama boga lama waba lama, baza wamwa. Awọba nna m. Awọmala ma ya ga-alụlụ ibele n'obodo n'ime m lọra. Awọmala ma ọ lebụga na-eti egwu ọnatala ichu chu nyele m. Awọmala ma ọba ke m wee jụwa m mkpa m. Mgbe akọwawa mkpa. Awọmala ma ọba oyi mụ awọma enweghị m wale ebu ebu n'owu njini. Maka egwu m na-eti n'ọnụ m. Gaghị ebutela jenaretọ gị ebuteli m. Sipral. Awọmala ma ọba oyi mụ kelulu mbọsị. Ọba Jizu na-abụ m emere nwa. Ọnọdụ obodo. Awọmala ma gbabụ na fonu ka mụ wadobe nwa na mụ ya bịa ibie. Gaga chi echi ụlọ agwa m agba m sị ma bịazịwana. O nwere ozi pụtara na onye na-ejezi eje. Mgbawa awọba nna ma. Agwamala ma awọbaghị m jezila ebe o jere banata agbaligote ozi elu obodo. Agwamala ma awọba ke m lụrụ Ọnịcha bụ ego lụlọ ute njiri bughotele m. Agwamala ma awọba agwamala ma emeligo woli m. Balani baba chirala mudara atumebo. Balani baba chirala mudara enuwaluna luwaleyi. Atumula kibabe inawaza jonu ako. Sọ́ni jọ̀nù jọ̀nù akọ́lá mudara nihulem. Enuwalu ewu chiwunyelem. Nlana m lama Okechu Moses balị m na mmanwụ n'oge. Nlana m lama Okechu ọma ama m na mmanwụ lana m balị m na mmanwụ. Nlana m lama Okechu m na-eji ike Okechu Okechu Moses. Nlana Ochema dị na-ewu owu ya. Gozila eze egwu egwu ọba kọgịlịga wala obeliga otelu oburu. Wala bara dịzi egwu ọkwụ ọba. Gozila eze egwu ọkwụ ọba egezila egwu eluwa olu egwu. Ịlabụwa chụ ma wọla ego ọgwụ. Mgbara ike chụ ma wala ịmụ chụ ma wọlọ na n'ụlọ ọlụ ọlụ njiji. Nzere igwe bụ ọra n'ụwa bụ ke nzere igwe bụkwa n'ọmaba nzere igwe bụ ọra. Nzere igwe bụ ọra n'ụwa bụ ke nzere igwe girigiri nwanne m. Nzere igwe bụ ọra n'ụwa bụ ke ka nna emele mmanwụ. Adị m osi ebe aka oyi mụ adịghị na abụghela onye nwụrụ anwụ. Adị m ọsọ ebe aka kere dị m ọsọ awụrụgo nwanne ihe n'ụlọ mele m. Ike tụ na mọba ka nne egwu na-eche mbọla n'ụlọ egwu. Ike tụ na mọba ka nne egwu na-eche mbọla n'ụlọ. Obele wodo anụ kenyi ndị Enugu steeti emeligo egwu m obele wodo anụ kenyi. Mechie m uju agwa ọlụ, ajụ mmanwụ ju agwa ọlụ ajụ mmanwụ. Mechie m uju agwa ọlụ ajụ na mụwa Tony agwọba, ụmụ abala m ọba. Nna Ochema na-ekerele n'ime egwu. Ndị na-alụ ọlụ emeligo m na mmanwụ, ndị na-alụ ọlụ m lalụ oke mụlọ. Nwanne dị lerili na-alụ ọlụ nwanne m, Emeka na-alụ ọlụ. Naanị ọbụ ọrọ n'igwe bi, naanị ọbụ ọrọ na n'ugbo olu. Naanị ọbọrọ ọnwa nwanne m, ọnwa na-etili igbudu ọnwa, ọnwa ọbọrọ osi. Naanị ọbọrọ bụ igwe bụ ma edele ka anyị ji n'ọka. Ọnwa ike ọlesi bụla ka anyị lighọta ọka na nwunye mụrụ ya nwa ka anyị liela obele olili. Eluzi oge anyị lụrụ n'ọka, naanị ọbọrọ nwanne m bee tinye arụ. Gbagba naanị ọbọrọ nwanne m n'ime egwu na-aga m arụ. Naanị ọbọrọ ole bụ nwa na-etili ụwa. Mgbagbazi naanị ọbọrọ n'ime egwu na-aga m arụ. Naanị ọbọrọ wazi nke mụ si nna chama lepụtara echi niile ka egolu m ngwa egwu. Eluziala Mọnde pụtazi naanị ọbọrọ bakpọrọ anyị. Naanị ọbọrọ bụ igwe vi, naanị ọbọrọ egogolu m ngwa egwu. Mbọsị naanị ọbọrọ bụ igwe vi golu m ngwa egwu, ogo egwu onyami. Gonye beghị jamba, ogo sodo dili. Nwere onye nwa ahụ ụbọchị nke naanị ọbọrọ ji go eze ngwa egwu ogo ele anyị. 400,000 ka naanị ọbọrọ ji gosi ihe ogolo anyị. Naanị ọbọrọ na ka o gosielu gị onye gị 10,000. Ka ijili buli egwu ma lawa bụrụ gị. Naanị ọbọrọ osi gbudu. Naanị ọbọrọ ala ịgbago ọbọrọ megetere ma gbọ nna lụọ mbọsị. Sị m bịala ibie lele edowe echi ya. Na chi esere mbụ ya abịa ibie n'ụwa ka m mekwu okwu. Ebe lala ala bụ ike bụ na ala ụla. Fọlụ m ringila bụlụ na ịdala gwara m ka m bịa lọbụ chi ya kpọrọ m. Ya na edowe echi. Àìbájá ibẹ̀ lálẹ́ ló bá dá lọ́wọ́ rẹ̀. Ọ̀rọ̀ bá tún lù dá lọ́wọ́ rẹ̀ bí ló ti yé nínú. Dá lọ́wọ́ rẹ̀ líwọ́ líle. Bẹ́ẹ̀ni ọ̀bọ̀ rẹ̀ bí gbọ́ bí gùlù 100,000 bẹ́ẹ̀ délé wọ́n lé ẹ́. Kọjá búlẹ́gù bọ́mú yẹ̀jẹ̀ lẹ́bẹ̀. Bẹ́ẹ̀ni ọ̀bọ̀ rẹ̀ bí gbọ́ bí dá lọ́wọ́ rẹ̀ bọ́ wọ́n lè ti lò wọ́n líle ọ̀wọ́n lígbó. Ọnwa lọbụ iwu ọbụla mmanwụ dá lọ́wọ́ rẹ̀. Inú ọlụ egwu ọkanga. Nlọlọ na-agba nkatị alelu. Ọnwa lọbọsị mọrọba jelu uje mgbe bụrụ gboo. Egwu ka anyị je uje ibe ndị lọrọ ogolo egbu. Luzi oge ebe lebụrụ ike m lụrụ uje maka ihe ọmụ ihe ọmụ lọrọ ogolo egbu. Eke lọrọ lebụrụ ike m lụrụ uje n'ime olili. Ọbụla nlu uje kala rịrịa nne. Luzi oge lọlụ lebụrụ ike m leli olili. Amilo jide mụazị mụla nliwalisili. Luzi oge lọlụ lebụrụ ike m oge na-etizi mkpu ya. Onye abịagola ebe njele egwu. Nwanne m elego ọkụ ya nne elegi nwanne m elego bi nwanne. Gbagba elego ọkụ ya nne elego ka bụ obi nwanne. Elego ka bụ wejuo m ebe nọ mgba kọọlị ya. Ọsịla wele nye ya kpọrọ obi n'uje n'elu ka mụ jee ibi ya. Onye abịagola ime nne eli. Elego ka bụ ọkụ ya nne bekee weli mụ. Ndọwụtala gị. Elego ka bụ ọkụ ya nne bekee weli mụ. Ndọwụtala gị. Nlalụ chiamali mụrụ mama wewu ogowu. Ibuga ewu chiwu nyere m. Etili jọlụ wasi oyibo etili jọlụ lụlịa. Wọlé Peter jọlụ esi. Etili jọlụ wasi oyibo etili jọlụ dogwu lụlịa. Wọlé Peter jọlụ esi. Nlelu elebụrụ ike bụ na ju asaba. Nlọlụwa nlọlụwa. Nlele na-agba nkatị ya n'elu. Gbadiko kọtọ ụlọ ba gị ka nna jụ asa gị ma ịgbara gị bụ jebe gwuo. Gbadiko kọtọ ụlọ ba na-ekwu ogo m ọzọ. Ọwọlụ ya mma ewu mmadụ ọba wụli ewu anyị wụzie ka anyị mechie egwu maka na alabịa gbawa nne ka ọ daba agụlụ gị na chi gị doweli ọnwa bọsị mmadụ ọba tisila egwu izi mkpe bulu mgbanwụ gazila ọjà ya gị zọrọ aka tisila egwu gazi anụ ọzọ egwu bụ gazi wọji banawa gazila ọjà ya gị zọrọ aka tisila egwu gazi anụ ọzọ egwu gazi wọji banawa na saụtụ jebilo gazila ọjà ya gị zọrọ na edele saụtụ gazi ewere oji nata ndị mmadụ akpọ nnala chamalị ka mụ ji ahụ gazi wọji ka mụ wejele ya egwu amalamala gazi wọji ya gị zọba ejiri ego nata mgbe gazi wọji ya gị zọba gazi wọji na-eme m ndị ya ma bụrụ ezi oge amara ọba wee lụla gazi wọji anawago Malaysia mbetie na mba eche gazi ọnata gazila ọjọ ya gị zọba nọrọ nwa nwanne m ọnẹ gbanatazi agbakọla ego ụwa ma eburu nata gazi wọji mgbanụ na ntị gbagbu ọjọ ga na-agwa m ụlọ gazi wọji esemokwu akpana mbụ ka m lie oli gazila wọji kpọza m bụ mmanwụ si mụ bịara ibe nwa be nna abisiko nwa be nna na-eli oli nwa ya ka ya na-ejeli ya ọmụgọ ka ya wụwuo ụgwọ ọgọ nlala ụlọ bụrụ ike m wee bụla nwa oke beligota asaba iyo mmanwụ bụlawa gazila ọjọ ya gị zọba ya ga tibere egwu n'ime nwa be nna abisiko gazila ọjọ ya gị zọba gụrụ 50,000 gbadeli nna luo gazi wọjị gazila ọjọ ya gị zọba gụrụ 50,000 gbadeli nna luo gazi wọjị babụ ego gazila ọjọ ya gị zọba bịara bụ 50,000 mbụ ọbanye zuo ike ọ bụrụ eze oge onye ọtọ bụ 50,000 ọzọ gazi wọjị 150. anyị agbakọwa ego chi nwunyere anyị O nyere 100,000. nlala chọrọ na-eliwe olili 50,000, mesịa 150,000. naanị ọbụ ọrụ obi igwe bi mgbe agbawa naanị ọbụ ọrụ nwanne m obi igwe bi gazila ọjọ ya gị zọba ngezi wọjị enyi ọtọ gazila ọjọ ya gị zọba enyi ọtọ si ma agbazina dani nwanne m na dani ewere ego oyibo ịdọ mmanwụ ibe jụrụ gazila ọjọ ya gị zọba egwu ọla egwuru ọrụ so owu onye agbalịnyere naanị ọbụ ọrụ ole m ụlọ mere na ọnwa ịtọgola igwe egwu 400,000 gazila ọjọ ya gị zọba ka na agwa owu ọmaka gị nyere m ya gị ji agwa gị rapụ nwanne m naanị ọbụ ọrụ na-enye m ego karịa naanị ọbụ ọrụ bụ nwanne m igbudu ego igbudu ego dan gazila ọjọ ya gị zọba wee jụọ m ihe bụ mkpa m gbakọwazie mkpa m ọzọ Ebe Igbo na-egwu nwere iti. mgbakọwa mkpa m gazila ọjọ ya gị zọba kwesịrị m moto ma nwere echi luo ka mụ buru moto ya ya ebu ezi m moto ngozi m ọjị nzọ mmanwụ nzọ mmanwụ n'igbo ịzọ mmanwụ obodo ebuwala ogo Mgbarịka ogoto bụ ụlọ bụ ogoto nwanne m. Nọ n'ọnụ egwu. Ị bụrụ ya na nke dịla ọjọọ onye gị zọba na-agwazi m n'ebe m nọ. Karịba m ụlọ idili ka ya meele m ya. Mgbe gozi ọjọọ onye gị zọba na moto na-atụrụ m. Ibute moto. Na naanị eboro egogolu m ngwa egwu. Ịzọ mmanwụ lelu ụwa. Ịzọ mmanwụ lelu. Ngozi lawaja onye gị zọba osi nlala chama na nwa na-echi ka mụ beburu moto. Ngozi waja onye aka. Mgbe nụọ n'isi si laghachi nwoke ma ebutegoro m moto. Anyị sị na bọọlụ gị na eze n'ụwa be gị ọtọ n'oche. Maka mmanya anyị na-aṅụ. Anyị sị na bọọlụ gị na-enwe ọtọ n'oche. Ọsị Ngozi waja onye gị zọbi na-ebu nlalụ moto ibu ego nne gị ibu ego nna gị. Sabi ọka bụ obele bụ ọlụ na mụrụ ụbabenye ọtọ. Sabi ọka bụ nwanne m bega gba ise tai. Nnụnụ aka ezu ọbala nwabala chi anyị nọrọ n'ebe anyị nọ. Mgbe ruru n'ebe nleti egwu. Egwu nleti a na-atọ dị m ụtọ. Maka okwu ọnụ o gwuru n'ọnụ ya. Lụzi oge wee bụrụ ike ma obile nyaba egwu. Mgbe agba ize nlova nwanne gị na eze nlova o nwere ihe mmeli gị. O nwere ihe mmeli gị. Ịza mma ọbụla. Aiza nlova ọlụ gị na ka m gwazili. N'ọbụna gazi wọjọ na gị zọba eburete moto ibutezie moto. N'ihe ebunye m moto mụ. N'otu aka isi bụrụ ọkụrụ m m nwere ihe mmeli gị yọsịa nyọgbọ o nwere ihe mmeli gị. Nwanne ya ịzalụbi gị na lụba nna na-eje gị bịa mbụla ayọrọ m gị na maka ise. Emesịrị m je gbaa ọkụ ugboro na-abụ. Lụzi oge wee bụrụ ike m jere nke ịtọ kwudo dozie ọkụ debula. Mba ya gị na nlụba. Jidewere eze lụba nwanne gị aka na nlala akara ka kwuo okwu. Igina na amụ amụ. Ebeluziela okwu moto. Gbagba ise lụba ka ibutezie moto mụ na gị ebunye ezi m. Maka na eze lụba gwasịrị ngozi buru moto bunye nne ya. Na nne ya nwere moto gbọgbọ nwere oji eme. Mgbe agbazi eze lụba ka ibuteziere m moto. Aize lụrụ ya. N'elu ala bụrụ ike bụ nwa eje gwa ndị be m ihe aise kwuru n'okwu ọnụ. O nwere ọnụ nwa tiele m. Lụzi oge ala bụrụ ike bụ egwu na-acha ite acha ite ọba acha itezi ya. Mgbagwa eze lụ bụ obele owu. So obele owu naanị. Ewurusịrị m ihe nchetara maka obele owu naanị. Deke lụrụ ahụ ụbọchị lọlụ ibe m na Asaba. Anọ m n'iru chọpụ m. N'aka m elele m igile nlọba enwe nli obejele m ya kpọ m na lụọ oke mmanwụ. Ọgbara m nwile bụ n'ike m. Na iwela alụ mgbazi ya. Mbutere igi n'oche. Igile tụsụ alụba jụrụ m ka anyị gaa n'azụ ụlọ ka anyị gbaa ma ka anyị gaa n'ihu ụlọ. Nsị abịala akịlị ka anyị gbaa alụ. Mụ na igile tụsụ igile alụba abịa n'iru chọpụ dị m n'iru. Anyị were gbawa alụ o nwere ebe anyị na-akpa. Igide were buru fonu tie na ntị. Na-ajụ ndị ọ na-ajụ Asaba na-abịazi gwa agbara m ndị ọ na-ajụ. Ma ndị be m ji fonu m. Lụzi oge nla alụ ala bụ ike m na-akpọ ndị be m ka ha wetara m fonu ka anyị mebe kọl. Igila tụzụ igila lọba atụdola aka n'ugwu apam mgbalọwa igi n'anya. Igila tụzụ igila lọba ma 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 lụọ ọgwụ. Ọ bụrụ ozi ya ga-eweli ya ise n'ụbala ndị oyibo bịa. Anyị chalụ ọgwụ. Malala bụrụ ike mbụlalị bọsị merigozi nna n'ime kebu. Oge mbụ maazị pụtara ka ezigbo ya bụ owu ọgwụ adawago ndị polisi bawala bawalụ ndị polisi abịa wee kọwa n'elu kiriba na alụlụ ọgwụ wegila n'ụba agbọla ka akpa akpa kiriba ọgwụ dịzie n'ụlọ ụlọ bụrụ ike bụ ndị polisi welidula anyị anyị jebe divishọn ebe lụọ divishọn ndị oyibo wele ede m anya asị nlelu ele bụrụ ike bụ kere olili iwu n'ọnụ gị mgbagwa ndị oyibo ihe na-ewu anyị se wewuwe nke gị na-ewewuwe nke ya onye ọbụla na nke ya ihe nlelu ele bụrụ ike bụ na agwa ndị oyibo ọ bụ sa anyị sela aza anyị selụba na ọ bụrụ ọsọ anya na ọ bụrụ onye gwuru nọ ụlọ uche amalamligila tụzigila ndọba akwụkwọ ụgwọ edita ndị ebula selụ ka nọ n'ime selụ nleba anyị ụdala lọsẹ ụdala nna m ụdala lọsẹ nlagbirike ụdala lọsẹ enyi ya emela ụta nna wigwe lọsẹ akwa ebe agbirike siri ebe lọsẹ nwanyị igbudu ebuola ọzụ eluzi oge na ekpeziri ikpe ga-eguzoro ndị polisi ma gbochie m agbalụmligi na-egwulu ụgọ kedụ italian na lụla aba gbochie m eluzi oge na alụ nwere ike bụ chi bụrụ ụtụtụ ọdịlị bụ mgbe abịa nwunye lara chebe lere abịa ọgọwala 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 n'ụwa ihe ọkọlọbịa lebụrụ na n'ụwa ihe na-ewu. Ọkọlọbịa lebụrụ na n'ụwa ihe na-ewu abịsị ọnụ yara. Ndị oyibo wee gbochie m n'ebe nlọ agbapụta gachi ole elu nwunye m wee bịasị gwa mara obi ahụ nne m ụlọ ụlọ nne m ele m ụlọ ụlọ nwunye dalọ nọọsụ ụba bịa na steshọn ka amala ebe dịrị nwa m ahụ lụzi eze chọrọ n'ajụ ndị oyibo kere ebe dịrị nwa ya nwa ya pụta n'ime ndị polisi wee kwuo uligire tụzigire n'ụba akwụrụ ụgwọ ụgwọ one week arabụdigo bụ ka mụ na one week na ebe ahụ lọlọ igwe enwunye ụdalọlọsọ ebe abalịwa mba ndị polisi dute m achọrọ ụlọ obere ego mba lawa n'ụlọ ego nyere ndị polisi obere ego ga na-achọrọ alawa n'ebe mbi lụzi oge ebe lebụrụ ike bụ lala ebe mbi ịgbagọba akpọ ịgbagọ Patrik ọkụ buru ụzọ mgbe akọwala ihe anyị na-ewu n'elu nwanne m ala eze okeke chielu nwanne m baba kpọọ mitin ka anyị jiri alaeze okeke ga nọrọ be ikpe nwe nwanne m atọla atọli nleke akpọwago n'ebe ọ nọ si na ya bụ owuwe bala n'ụlọ sedutete ndị oyibo ka anyị jee gwuo n'ụlọ lụzie bọzi nwanne m alaeze okeke chela kalụ mitin dị n'echi nna lọlọlọ kampụ lelili lebe lelili onwe m igila tụsụ igila lụba na ịza ole wesi eria kọmanda Olisi ya dịkwọta abịakwuo. Nwata ka gbalụ elu elu ka ntị ọbụla asalụ ka njelibe nga ma chime were ewe. O nwere mmadụ ka onye were ego. O nwere mmadụ ka ewere ego. Eluzo ga la alụ elebụrụ ike bụ ụlọ mbụ ọzọ eme ụlọ. Ndị adị wọta ba bịa. Baba bụrụ nlele oche ma na-gawa n'isi mmiri. Mgbe wele fonu m kpọọ ndị ọga. Ụlọ ọwụwụ ihe m hụrụ. Ọgwụnụ dọrọ anyị ọnụ ka anyị bịa limiti m n'ibe unu. Ìgìlá ló máa gbọ́ ní òyìnbó ọ̀sán. Nleba lesi wọlé abalị mba. Ebe m were ati igwe mara egwu. Na-emesikwu m. Mụwuo. Patrik ụdala ọlụ m ịgbago Patrik wa gbọ m sị ma bịawa. Na bifo elu steshọn na nga elugo ebe ahụ. Mbeluo. Ndị helikọpta na-ede anya anya. Ọkpa mụ nwanne bụrụ ike m si mụ ya 50,000 ka mụ laa ebe m la mmanya bụrụ na sel ọzọ. Ka mụ lawazi ya. Mgbagwali polisi na nwanne ụlọ nwere ego ya enye unu. Wele lawa. Maka nwanne ọga nye ego na si mmadụ agbochiwele m mmadụ agbochiwele nna lụọ. Ịgbago ọkọ bụrụ ụzọ abịago na sị chọrọ m etinye ọnụ ya. Nwanne m ala ọzọ ka ga echela otinye ọnụ. Mgbarịta atọla atọli nneke wee tinye ọnụ ya. Kpọwa ndị oyibo na fonu. Agbịrịka siri be nlọsọ wee igwe ba gbawa fonu. Mmadụ agbochiwele m mmadụ agbochiwele m akpọchi. Ka anyị nawa obodo ya kpanya m alụ. Ndị polisi ledezie m anya nye m 20,000 ma nna ibe m. Ọkpọchi ezi nna lụọ. Iwu gị ibe anyị na-ekwu. Ọkọlọbịa nna m lụrụ ibe anyị na-ekwu. Ọkọlọbịa nna m lụrụ ibe m na-ekwu. Ibe mmeli, anyị zalụ bụ oli gị ibe mmeli na amarụ. Nna nna m agaghị ọbịa m ngwa mbụ. Nna ndị emerelu ya, ọ bụ igile emelie. Ndelidu n'ibe m. Ìjọ mmanwụ bụla. Ụlọ ego. Ọ bụrụ na ụlọ eze gị ka ji ewu okwu nlewu ya. Kala ịjụrụ ọma asa. Ọ bụrụ na eze ịjụrụ ọma asa. Nlele ole bụrụ ike bụ onye ọrịa m ọrịa. Kama ligila tụsụ igila lụba na ajụ m. Na ya akpọrọ ndị polisi ọzọ lọbụla onwezi ebe mere m. Ka anyị jebezie n'omenala ka anyị gwọwa n'ọgwụ. Gaa na agwọrọ ọgwụ ₦1. Mama gila tụsụ igila lụba ana m agwọrọ ọgwụ sachi ụka nna ekpeli. Ka ịgwọ ozi ọgwụ. Na-alụsị ya etu ụlọ anyị. Ga-agwọwazi ọgwụ. Izuru ibu nna lụọ. Agbala mụrụ agbala mụrụ bụ agbala mụrụ agbọsị ka ọ lụọ nna lụọ. Aja bụ n'igbo bụrụ anyị. Olili ala m nwanne m olili ala m anyị zalụ m olili ala m nụrụ nwanne m onwe gị. Ama ndị afụ ọnụ. Ama ndị afụ ọnụ. Nlele lẹ́jọ́ ẹ̀sọ̀ gí lẹ́nu. Yọ́mọ ọ̀gá na-ese ewi. Kèrèsì mmanwụ mele gị. Yọ́mọ alìmọ̀ jẹ́jẹ́ bụlọ rẹ̀mẹ̀ chọ ewu. Kèrè àrìyé mẹ́tìrẹ́ lẹ́nu ọzọ. Ife ndị egwu na-adị ka ndị be anyị. A na-achọrọ ndị egwu owu. Ọrụ nụ bụ dike anyị. Ya bụ ihe Chukwu nyere anyị. Chukwu na-enyere ihe mmadụ bụlịbụlị. Ọrụ ma ọbịa niile mmadụ ole ka ewelile eti egwu. Chukwu welile na-apụ etibe nye onyinye. Egwu adịrịzi m owu. Ọtụtụ ndị mmadụ nọ na ọrụ ọchị egwu arụ ọchị. Ụmụazị na-arụ ọchị egwu gbara ilu obodo Igbo. Wamawali ihe egwu na-eme. Wamawali nla ahụ dị n'anya bụ egwu. Lọ́lọ́ lẹ́bùrú kẹ́bù alábíà bá alágọ́ mọ́ lọ́wọ́. Alábíà bá lẹ́ka wàrí agọ́ mọ́ wàrí. Ọ̀gá Tolì, dàlú ọgọ̀. Wọ́n náà gùn lẹ́tẹ̀ balẹ̀ wọlé bu. Ọ̀gá Tolì, dàlú mẹ́lẹ̀ mu. Ẹ̀sọ́ bọ̀ gọ́ lẹ́bù lálù bọ̀ra. Ìbùdó mú ọlọ́ọ̀ṣì. Àìwọlé jìmàjìmà. Ọ̀kọ́ lẹ́mù lálù wíwẹ́ wọlé ìwú. Mbọ́ lẹ́mù lálù wíwẹ́ wọlé ìwú. Alábíà bá wọlé ìlú wọlé wọlé ìwú. Ìlú wíwẹ́ wọlé ìwú. Mọ̀ríkà tọ́lá tọ́lá bẹ̀rẹ̀. Onye bụla ịba tịrị ya na-egwu m egwu. Ya na-ebu batịrị egwu. Anyị zala bụ alị gị na kabali bụrụ batịrị dị ya n'ime. Ụdali nle ebe ọ bụla ihe olie. Ana m elie oli ahụ. Ana m elile ahụ. Lọ́lọ́ lẹ́bùrú ike bụ ọmọlẹ́wọlẹ́ eme. Maka oche ndị mbọsị nta ka anyị chọrọ were nchi. Ka anyị chọrọ were nchi mbụle. Mgbarịka oge tọbalụ lọba nlaleta ọlịala ga na ma lawa. Ka oche ndị gaza bụ ezi moto. Moto bụ dị n'ime ndị ndụ bụla lọla ba ya ebutela ihe ọ bụzịla ndụ ọbụla ọnwụ. Na ba ya ebutelili moto. Nlalu ọgwalị ma agwaliru ya. Nla m dalụlọsọsọ wuoliru ya. Na ya ebute m moto mụ. Ọkụlọbịa ala bụ niile ele na ego wale m alawa. Alabịa akpa. Ka mmanwụ arịdịgo. N'imeligo igbudu. Ka o telila oge ọzọ nwanne m. Maka na mbọsị ya agwa mama gị. Na nlala ilebụla ebute ngwa egwu owu olugo owu. Alabịa gbara nne m kọtara mbọsị ya agwa ozu. Abịsị gbara ọrụ nne m kọtawala gị agwa ozu. Wute nna lụọ dị ya. Ọgwụlụ ya agwa ozu. Anyị gbarala mbụ ahụ lilelu. Ekele gị mụrụ.